at home. N'ụlọ, at home. Kedu ebe nne nọ? Kedu ebe nne nọ? Kedu nka nne nọ? Kedu nka nne nọ? Ọ na-esi nri n'ekwu. Ọ na-esi nri n'ekwu. Ọ na-esi nri n'ekwu. Kedu ihe ọ na-esi? Kedu ihe ọ na-esi? Ọ na-esi osikapa. Ọ na-esi osikapa. Kedu ihe Ebuka na-eme? Kedu ihe Ebuka na-eme? Gịnị ka Ebuka na-eme? Gịnị ka Ebuka na-eme? Ọ na-agụ akwụkwọ. Ọ na-agụ akwụkwọ. Kedu nkịta anyị? Kedu nkịta anyị? Nkịta anyị dine n'okpuru oche. Nkịta anyị dine n'okpuru oche. Kedu ihe m ga-emeli? Kedu ihe m ga-emeli gị? Kedu ihe m ga-emeli gị? Ana m achọ akpa m. Ana m achọ akpa m. Ana m achọ akpa m. Nne na-ekwughị. Nne na-ekwu gị. Nne na-akpọ gị. Nne na-akpọ gị. Nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Anụgo m. Nsogbu adịrọ. Anụgo m. Onye na-akụ aka n'ọnụ ụzọ? Onye na-akụ aka n'ọnụ ụzọ? Kedu onye na-akụ aka n'ọnụ ụzọ? Kedu onye na-akụ aka n'ọnụ ụzọ? Ọ mụ na-akụ. Ọ mụ na-akụ. Kedu agwa kacha amasị gị? Kedu agwa kacha amasị gị? Agwa kacha amasị m wụ oji. Agwa kacha amasị m wụ oji.
Agwa kacha amasị m wụ oji. Ọ oji. Ọ oji. Achio. Achio. Chukwu gọzie gị. Chukwu gọzie gị. Daalụ. Daalụ. Oyi abalị gị arụ. Oyi abalị gị arụ. Ee, ọnya kpatara m ji eti uzele rinne. Ee, ọnya kpatara m ji eti uzele rinne. Ee, ọnya kpatara m ji eti uzele rinne. Chai ndo, mana gbaa mbọ hụ na ị ṅụrụ ọgwụ, ịnụgo? Chai ndo, mana gbaa mbọ hụ na ị ṅụrụ ọgwụ, ịnụgo? Onye ka gị na ya na-akali? Onye ka gị na ya na-akali? Kedu onye gị na ya na-akali? Kedu onye gị na ya na-akali? Ọ mụ na ọyị m. Ọ mụ na ọyị m. Biko, patalụ m oche a. Biko, patalụ m oche a. Biko, pịa m oche a. Biko, pịa m oche a. Oo, anụgo m. Oo, anụgo m. Iligo nri ụtụtụ? Iligo nri ụtụtụ? Iligo nri ụtụtụ? Ịgbago azị ụtụtụ? Ịgbago azị ụtụtụ? Ee, eligo m. Ee, eligo m. Ee, agbago m. Ee, agbago m.